ebube mmadụ ihe na-agwa iwe eziokwu ị nwere egbe ije zuo oshi ị nwere egbe ije zuo oshi yes or no ị nwere mma eji igbugo mmadụ before tupu ajụkwa igbube mmadụ ihe na-agwa iwe eziokwu ị nwere egbe ije zuo oshi ị nwere egbe ije zuo oshi yes or no ị nwere mma eji igbugo mmadụ before tupu ajụkwa igbube mmadụ ihe na-agwa iwe eziokwu ifu ebile ha na-agba ichere onwere ife ha debere ya nwa na onwe ife ha chi ụlọ ya onye ala-asị ị nwere egbe ime ọnụ ya ndị isi na onye ji egbe mee nke a ya ka ejideziri na interrogate ya o wesịrị osisi ka o nwere n'ọha egbe nye osisi ka iji wee naanị isi na iji egbe ime ọnụ ị nwere ike ịnegide isi ha biti onye ji egbe ikekwe onye asịgo n'ogbugo mmadụ n'ọya egbu onye a n'ọya egbu onye na ugbu onye a na ewezie na ogbugo mmadụ si na ogbugbo mmadụ nye eziokwu ka ị na-ekwu otiri eziokwu ka ị na-ekwu nwanne gbadebe na ịgba ọnụ look, let me tell you one thing. It doesn't matter if Ijele put out later na ọpụta. The fact remains that na the aim eji may arrest here had to go actualized. That is the truth. Because no game Matthias arrest. Ijele na aba, I will come master prophet. This one. Oh, that contact actually make it during the time of Matthias. Matthias was during 1 weekend. All that contact get put to test now. He exhaust all that contact. So it's obvious that he has exhausted his contact. Because now contact happened in a detention for over 3 weeks. One day, that contact go say no any useful thing in a meloha. Onya can you want them mad. A big man, in way big man as a connection. One day, pipe or low. That big man he dey wala honey well as onwe ozoba integrity ozoba face ye e got go ozoba face ye ozoba connection ye because no nwere ike onye go na enwe problem a awulu the source nyanwa chikweli ma wo na onye go na enwe problem a kwa connection nyanwa ji aba odompo ga eba etaba afofo e got go. So build that confidence in yourself and let it be based on what you can do and not what other people can do for you. Ona is n'isi ono na hani onwere ife ya eme e bia towo hosisi onwere ife develop. Are you not aware that the highest thing where you can contact sure contact in this life is your pocket? It is what you can be able to do with your pocket. You need that connection. Ijena rely on mmadu we jena anyo na nsi enu. Yes, rely on mmadu. It depends on okwu potala. E got go. Especially ebe oblongo na abagari je na achukwu because onye na abagari je na achukwu ye mechalili kota iye kotarele nke ya dompo somewhere e watago iwe ta afufu. My brother mba niile aha abalụ isi niile aha anele ọkwa 3 weeks ka ọ na-eje ka ọ gago 3 weeks gụnụ meziri connection niile ahụ kele ebe connection niile ahụ nọzi e watago na ndị eme ya arrest na before ha erute na ngụnwa anọ na n'ọfisi IG na ndị agha ya bata nwụdo ọfisi IG keleze ebe ọfisi IG nọ kele ebe correction niile ahụ I will do this egbuo m mmadụ emem this one ejide gị gọba ịchọwazie logic ya atụ ka i wee cover threatening niile email ịchọwazie logic ya atụ ka i wee cover n'igwu n'ihe ebere mmadụ isi ọ n'ihe egbu mmadụ ịchọwazie logic ị na-atụ ka i wee cover a lot of ọnụ niile email. Why can't you behave yourself? Now I was watching a video one guy mail yesterday. No, I think not this morning, 1 hour ago. About the guy in Igbo that now arrested Onya not because of religion. Arrest Onya not because of religion. And then unfortunately, now people have forget Wakunanda or even Ken Palace of Justice or say even then Kolonda Kambaha abandon Guha. Is there only lesson you need to learn from Ifa Nebu? Only lesson you need to learn from Ifa Nebu. So ngonwa ukonye na abaketa e mana adoro ngodo na ida akpokere people afa onye ọ na ifuru mkpọrọ afa ma na onye ha committee go nke mere na mmeji wee kpọ ya afa go now ndị ọzọ niile na abakwa keta na abakwanụ onwerokwa ife shio eshirokwa anything aside 50,000 70,000 or 150,000 followers or even
500,000 followers. Outside it, onwere anything eche. Inwere odu mmadụ ka asizie na exhaust contact inwere mmadụ. The moment ejidere ugwu ebe ahụ ejidere ugwu ka ya nọ wee gọba akụkọ, ebe ahụ ejidere ugwu ka ya nọ wee bewe akwa, ebe ahụ ejidere ugwu ka ya nọ wee tọba halele. Why can't you behave yourself now? Why can't you behave yourself now? This life is simple. Unless no onye achọghịzikwa ịma na this life is simple. Tell yourself the truth. You not be anybody. You not be anything. Onwere ife iche. You nwere anything. You nwere odo little chiko iye ti na aba. Ona onwansi ego Facebook na akwụ for now. Isobo odo na ndị Facebook na enu again. Ịghọtago no when the Facebook na enu again. Isobo odo na ndị Facebook na enu again. Na ikaso na ndị Facebook na anwụchakọwa inwe obele ego. Iwori agba that different. I can repeat if I will. Also will eji mpacha konsi egbe agba adaka. Gwanu people the truth, mmadụ cross over line, gwanu onye anọ na cross line. Ịghọtago unu ejizi na aja mmadụ ike ndị niile ahụ sịrị Ijele ride on ejike moment of truth na ndị otu ha kelee ebe unu niile nọ ndị omenala bụ ụzọ eziokwu niile na-eme Ijele na-eme program na-eju ebe ahụ na-asị ride on kelee ebe Ijele nọ unu align kwana back na azụ very dark man now because no na ụfọdụ n'ime unu ọnụ akwana common fight with unu align kwana na azụ echi niile anwụrụkwa the guy tii n'ime anwụrụkwa the guy tii n'ime unu agbapụtakwa kụkọsịkwa aka chọwakwa another person unu ya align kwa na azụ then ngụnwawo an influencer na-eche ka pride bụrụ bufe ego okere onye kwuo ha ịpụtakwuzie ị na-ana isi ife ịma na ihe emenwu ịma na ịbụlọ anybody ịma na nwere anything na ihe emenwu ị na-ana isi sọsọ ka iwe na entertain your guests your followers ọsọsọ ka iwe na cash cruise ọsọ ka iwe na keep motivation high after I go sorry because you will cry you will cry you will cry ị ga-ebe akwa and mgbe ahụ ị ga-ebe akwa anyị ga-apụtakwa bịa ma ọkụọ ịghọtago because prevention is better than cure and that is what I believe in. To avoid ngonwe deny ife niile ahụ ị na-ekwu kịta. Why can't you control if you na-ekwu control keta to avoid you denying. You got to go to avoid you denying. N'ihi egbu mmadụ n'ihi ebe mmadụ isi gbawakwa na nna achọ ị na-aga n'anya n'azụ ife ọhụrụ na mere ewu ma na ọmụmụ your family ya eme nka mma egbu nka ma atụghị nga mma emeghị ife to avoid deny ife niile a mma eji egbe gbajighị ọkpa mma eji mma gbupụghị isi to avoid ngonwa deny ife niile ahụ tomorrow you will if iji 1 week wee kwu o ye take you more than 1 year iji wee deny here ịghọtago kwanyere onwe ugwu now the time is now ịghọtago. I just wanted to remind you people na Ijele the champion of your time is still in detention or on a detention wee gba Christmas and obviously he is there denying every single thing okwulu. He is there denying every single thing okwulu ka ọ na-edeny ebe ahụ ịghọtago. Of the opportunity or you will deny here. What his faith is all about. But the fact is that he has been tested and it has proven that now everything on bamba that he really doesn't have anything to cover to that is no anything or fall on when bamba. That is what it has shown. You can argue it from now to tomorrow. As a matter of fact, they argue with your family people or not me. Go and argue that one within the family, not me. Because now the truth is staring you at the face. The same thing when Matthias arrest. He doesn't have anybody. He doesn't have anything. He has to practically plead for him to come out. The case of Ijele, yawo a minor case to a bono. Ona narupana keto ona atakwana asinde mmadụ akanya na akọrọ haka ịghọtana although not a complimentary breakfast sha ọkwụ na a room of 35,000 the mmadụ na-eme business n'obodo ahụ in a room of 35,000 nke ahụ complimentary breakfast anyway mọnwa ya elinu after all nwere ebe anyị na-ala ọjịcha anyị enye anyị nete na atọ anyị amapụọ onweghị ebe ndị goro complimentary breakfast like karịa hotel by net nni ka anyị enye gị irie nni ma na iriri nni however a na-eme ka ewozida ụwawo
3,000 from 35,000 wee nye ego ife ka iri ju afọ anyị eme daalụnụ ka ụbọchị taa amaala anyị mma